You know the thing that, obviously, you know, say the thing they speak just one language.
No. Not in this case. God bless you. Otumba no one. I believe thank you so very much. We call our Osebi Amen. Make it tight. That's so. Maybe, you know. God will pay for your back. Amen. Amen. And your family. Amen. And your own people. Amen. Amen. God bless you. God bless you. God bring him. Catholic Women Organization, Catholic Church of the Holy Spirit, Omole, they are stepping forward with their own gifts because the Lord is their member and their Eze is also their husband because they are a member of the same economic. Oh, go sit there. And after that, we are power to me. I do. Oh, go sit there. Catholic women, Catholic of the Holy Spirit, Catholic women organization. Catholic women organization. Catholic women organization. Thank you so very much. These are co-residents of the estates. Thank you so very, very much. Thank you, sir. I got through the man. Ndị a bụ ndị adịnama ndị eze anyị ọ ndị my friend Seze na ndị my friend Silolo ha bịakwana ka ha si wee gaa anyị wapụ ka ha si wee bịa ana m asịkwa unu nnọọ ọ ga-adịrị unu mma ana m asị unu nnọọ ọ nke a ka a na-agba ikwu na ibe na ndị adịnama eze anyị bụ world man ụnụ ahụ na ka ihe niile si wee na-aga ya bụ na mmemme nke a na-eme n'ụbọchị nke taa bụ nke ihibe Ezigbo n'Ojodu. Ụnụ ahụ na ka esi gbuo onye ibi mma ma hụkwa ka o si n'ezie mana ahapụghị m ịgwa gị na o nwere ndị nwere mkpara nkata ọ bụrụ ngịga nwee ndị mere azụ ka ọ gba nkụrụkụ na ya bụ mmemme dịka o si kpọtọ n'ụbọchị nke taa bụrụkwa ohere m iwepụtara gị otu onye n'ime ha ya bụ ndị nke pịrị aka ahụ wee si Igbo na ha ga-enwe eze n'ụbọchị nke taa bụrụkwa ndị nke mere ka ya bụ eze ka akwụbi ya n'ụbọchị nke taa wee kpubi okpu ma hụkwa na enyere ya mkpara ya bụ mkpara ọchịchị ya ịchịkọta ndị Igbo na obodo Ojodu ya bụ na dịka o si dị ana m achọ ka m wetara gị nwanne m nwoke ka m mara ka o si mee ya bụ ihe ka o si hụta ya ka o sikwana wee bido ya bụ njem ana m ekwu maka ya bụ onye isi ndị Igbo niile bi n'Ojodu ihe niile na-asụ Igbo n'Ojodu ana m ekwu maka onye nke a na-etu MC mana ọ bụrụ na m amachaghị aha ya o nwezi ike wee kọwara anyị ma marakwa mpaghara Igbo o si na maka na ọ bụ ezigbo onwe afọ Igbo nke a na-akwanyere Maazị MC Maazị MC kedu nke bụ ezigbo aha gị? Chinedu Marcel ya meziri MC ahụ wee bịa dịka o si biri ugbu a ọ bụ onye nọ n'isi Igbo Speaking Community n'Ojodu ebe a kedu ka unu si wee wepụta ya bụ
onye na-arụ na onye machichi ọtụtụ mba na obodo nwere eze ọtụtụ na mgbete onye ga-enye emepere ndị Igbo ụzọ mgbe ọ ha jikwa aka n'ụzọ mepe ụzọ mere ndị Igbo ebudo onye ahụ echie ya ebudo so wee bịa n'ebe anya onwe mmadụ na-abụsị ndị chukwu atọ na ha maka na a na-abịa ihe kwuru ya kwudobi ya so ha wee chọgide mmadụ na-achọ ezigbo mmadụ wee megide chukwu wee gosi anyị onye a bụ Sir Dr. Augustine Ebisi ụbọchị anyị bịakwutere ya wee gosi na ekweghị mana ya adịghị ya ga-eje mee ya je kọwatara ndị mmadụ ya anyị bịara ya jụgharị eze wee jụgharịta eze cheche enye enyi mana onye ezigbo onye ọchịchị inyekwe ya ịchọ ọchịba gị maka ọ ma ihe ọ na-ezi banye n'ime ụlọ n'igbu ọrụ so onye ahụ wee sị mba ya ga-ajụ esi ụlọ anyị kwete anyị jegidere ọnwa na Anyocha akabịa ụlọ ọbụla obodo maka na ya bụ ihe edepụ aka kedu ihe gị na eze na-atụkọ isi ọrụ otu ụlọ esi ga maka na igbo nọ n'obodo ebuga amakwa na ịchụkwa Igbo ka ha jikọọ ọnụ ma kwee n'ihe a na-ekwu ihe ọzọ dịka ụlọ na ka nkatụ na-akpa ịmụ na aka bụ ihe na ọ gara n'ihu ụlọ tikọrọ ha ọnụ ma ha dịka ọtụtụ mitiri dị iche iche ndị ọgbakọ dị iche iche ndị Igbo abịago bịakwute anyị na lọsibiti maka ha bịara anyị nabatara ha wee gwa ha na ọgbakọ anyị bụ ọgbakọ ndị Igbo ebe ha bịara bịakwutere anyị nnukwu ọgbakọ nke ha ga-anọ bụrụ a wee na-arụ ọrụ wee na-amata ya na-eme na Lagos na anyị nabatara ha ndugo anyị na-abụ every 2 weeks izuụka na-abụ Satọde izuụka na-abụ n'Igbo anyị ga-ezukọ about ụzọ misi na-abụ bịago unu anyị gwa ha na anyị nabatara ha ụfọdụ ụzọ kpọrọ ebe a nke anyị nyere ihe ha obi dị ọcha abịago kele si na obi dị ọcha na mmiri ha nke na-abịa a ga-adị nsọ so na ịgbara ha Lagos, Nigeria. Actually, Chief Dennis Chechukwu-Obidiagha Chilewubeze is ezi anyị gbakọrọ aka n'ezudo ọbụla elekọta ihe ndị Igbo n'anya maka na ọ ga-anọ ebe a na anyị nọ mgbakasị mba anyị nọ kemgbe anyị jikwa nweta ezigbo ọbụla chịkwakọ ndị Igbo ihe ọbụla anyị na-ekwu na ọ na-adabata n'olu ya for example this Lagos anyị n'ugbo na ihe anyị na-eme taa chairman local gọọmenti hapụrụ ebe ọ nọ n'ebe a kọrọbịbeghị na ihe a na-eme ọkpọ hapụ ihe ọ na-eme n'ebe a ihe nwedịkọrọ na ihe niile anyị na-eme anyị jikọta ndị ụzọ ọbụla ha mụrụ anyị nwere ike ijikọrọ ọnụ welikwo mba DPO nọ n'obodo agbarazila onye anyị wụ asị eze ndị Igbo ọnwụla eze udo ndị Igbo ndụ anyị nọkwa n'obodo na anyị na-emekọta ihe ọbụla anyị na-eme mmekọta ihe ọnụ lokal gọọmenti chairman anyị na-egwe ya ka ọ nwee ike nweta anyị nweta ọnụ na anyị etisi ndị Igbo ndị ụfọdụ n'ọrụ ada anyị etikwara ndị Igbo ndị ụfọdụ na aka anyị tinye ndị Igbo ndị ụfọdụ na lasima tinye ndị Igbo ndị ụfọdụ n'ọrụ ihe dị iche iche udo
jikọtara onwe anyị ka oge mgbe anyị na-eme ihe. Onye eze n'eziokwu ndị Igbo chọrọ ịmata nke bụ eziokwu ife gbasara iche echichi eze ndị Igbo na mba n'ụzọ ije maka na enwe ndị na-asị na o kwesịghị na ọ bụghị omenala ndị Igbo. Kedu ife ị ga-ekwu gbasara nke kedu eziokwu ị ga-agwa ụmụ Igbo na-ekiri anyị na mba ụwa dum ugbu ihe ndị ọkpọrọ na isi eze Igbo na mba ọ dị mma na ọlụba anyị na-ewere what do you call it? The AB of when they look at Saraki of Hausa, no Lobai, they look at the Hausa Maya, on a while with it, my Bobla. The year about we had a bunker Hanawala with it, Nawala or Lobai, as a hatchet, you by their hand, or do I go to buy the bell of the German, here, Dana, and the Kore, or the Kalu. We don't want to call him. anyị na-anụkwa na ewere eze Igbo dịgasị iche iche na mpaghara ojodu nke ọ bụ eziokwu ewezi na mbọ ndị Igbo na ojodu nwere anyị nụrụ na nwere eze mana anyị enwebeghị adị ya mụ ndị dịbe efe onye ọfọdụ fọsa anyị ahụbeghị m onye nke izi ya wụ oge m bere ebe ka m na-anụ na awụrụ bada mụ ndị afọbeghị ya o mepụkara ụdị ihe ọ bụbụkara onye ọbụla o mepụkara ụdị ihe dị iche iche lokal gọọmenti chairman ihe dị na onwe ya nwe ụkwara owere ndị mmadụ were ikpọpụta onwe ya na-azụ onwe ya eze ndị Igbo onye mmadụ onwe ya okwu azụ ugbu a ihe gbasara afa mmụọ Chizzy Ani anyị nwa na mmekọta onyonyo ụlọ ọrụ onyonyo nke mbụ na Naịjirịa mana mba ụwa a na-asụ sọsọ yi asụsụ Igbo na-akwalite omenala ndị Igbo site n'ụtụtụ ruo n'ụtụtụ. Anyị chọrọ ịma mmemme a na-eme ugbu a dịka iche eze echere eze kwesịrị ga-abụ eze ndị Igbo kedu ihe ị ga-asị kedu ụlọ ọ gbara ndị Igbo nọ na Lagos nọrọkwa n'ojodo nwere ike ịnọkọta ọnụ tụkọrịta were nwee ike bịa na-eme ihe ndị dị otu ahụ bikos ọṅụ ọ na-enye enwu ọ mere anya mara na anyị iwu ndị Igbo mekwana anya mara na Igbo nwere omenala like nke a na-ekwu okwu iri ji ile anya na Lagos na ndị dọdịka di m ha wụ ndị eze na-eme ihe kabinet anyị erikwala ji na be m anyị esi anyị riri ihe o nyere m ihe ọṅụ ndị mmadụ bịa anyị anọkọrịta rie nri n'onwe ọṅụ ụbọchị ahụ so onye ha mere jide ọnwụ na onye ezigbote ihe ọṅụ na ndị Igbo nwere ike ime ebe ọbụla ha nọ ha unite onwe ha mara na ha bụ ndị Igbo nwere ofe asụsụ n'ala ma oge ihe ezi na-ekwu okwu ọ bụla mana anyị ga-achọ ka ịkọwatara onye bụ na ọnọdụ gị na ojodu ịkọwatala anyị onye bụ ọnọdụ gị na obi eze kwesịrị ndị Igbo nke ojodu ewere ọkwa iji di m na onwe ya bụ onye kabinet ọzọ ọnọkọ dị ahụ dị prime minista mụwa ụlọ so asịrị nwaanyị oge oji ogodo eje nwaanyị ya dị mma dịka onye nne lọlụ ode akwụkwọ daalụ biko anyị nwee ike mma onye bụ afa gị na ya bụ ọkụ iji na obodo ọ ga-adịrị gị mma afa m bụ Ichie Chris Uzoma Akunu afọ echichi m bụ ụtọ ka mma na ndụ ụtọ ka mma na ndụ ọbụọ n'ọnwụ nke bụ eziokwu bụ na onye kọrọ ji wee bute ji ezigbo ji buru ibu obi na-adị aṅụrị eneghị anya ọtụtụ n'ime ndị Igbo ghọtara ụfọdụ aghọtakwa ije etegha ka ebido wee jebe ya maka ndị be anyị na-asị na mmiri na-enweghị isi na-abụrụ orụrọ ebigo m ojuju a 13 years now and before now na onwe nụrụ ụbọchị nnọkọta asị na ndị Igbo si ma na ndị Igbo na-eme wee bụrụ ife mwute bụrụ ife mgbagwoju anya wee kwuo okwu dịka ndị Igbo ọkụ Igbo asị na Igbo adịghị enwe eze mana anyị nwa nkịta ma na Igbo na-enwe eze ụlọ mba na-adị enwe eze Igbo ama dị iche na wee zuse wee gbakọsị okwu ọnụ wee chọba onye ndu anyị kwuru ọnụ anyị kpere eme wee duzie anyị isi ekworo gbawa okwu isi ọnọdụ nke anyị jiri isi ọnọdụ nke tata ana m ekele Chineke ma
na-ekenekwa ikwu na ibe na-ekene ọha na eze ma na-ekene ụmụ mmadụ ndị ọgbasa ozi. Anyị chọrọ ịmata onye bụ kọwatara ụmụ Igbo onye bụ na ife a na-eme n'ebe a taa. Ekene dịrị gị nna m. Afọ m bụ isi eyi Chukwuamaka. Abụ m nwunye chairman eze ndị Igbo. So ihe a na-eme ka ata eze anyị na-agbata ọfala. Ochichi echiri eze nyere m obi aghụghọ maka na o mekwuru ndị Igbo ndị nọ n'afụfụ tupu ebisiri ịghọtago ma ndị a na-emegbu emegbu ọ bụrụ dị nnọọ nwere ife emelighị ị na-eri arịrị nlota na eze ya bịakwute ịkọ ọrụ ya dịka onye na-ebeleghị anya dịka nwunye dịka oso iso na ndị na-achịkọta ndị Igbo na ojoju kedu ozi ka ezipụrụ ụmụ nwaanyị ọkachasị ugbu a sị na asụsụ Igbo na-ada ada kedu ka unu si akụziri ụmụaka asụsụ na omenala ndị Igbo? Ekene dịrị nwanne m nwoke kacha asụsụ Igbo amakakwanụ ya ihe nne ya advice nne ya ụmụ nwaanyị bụ ọ nwere ọtụtụ nọwa na Lagos a bụ na ụmụ fa amarọdụ ebe fashi n'ala Igbo bụ na ụmụnne fa elesigo anyị dị ọrụ ya na ụmụnne fa ndị ọzọ divide ha ekerie ya ma fa nọ na Lagos ma fa amarọ ya advice m na-enye fa bụ ọ dị mkpa onye ọbụla ọbụgodo once ị na-enye Igbo na be nna gị ị na Igbo Igbo amaka analụ m na be nna m one day welu fụ emume na-etu ihe si wee dọrọ na ụmụ ife ndị ọzọ onye ma aghụrị ịghọtago ọ bụrụ na ị na ha analụ na be gị that is onweghị ị ga-abụnata oru n'obodo ebe ị nọ and ụmụazị anyị na-amụkwu dị mma ịdị na-agwafa maka asụsụ Igbo dị mma ọ dị mma ụmụ gị ịmata asụsụ ebe isi wee pụta maka ọ bụrụ na ị gwara ọfa ha ma mma ha na-ebe n'elu na-anya maka ụlọ nwa na ya nna Igbo ya ọtụ na ya bụ onye Lagos mba na Igbo onye Lagos n'oyi Igbo ka ịbụ ịfụrụ ya na maka ọ bụrụ na nne na nna ya na-enyere aka na-agụ ya maka asụsụ Lọlọ Chineke gozie gị ọ ga-adịrịrị gị mma.
Amala serio.
n'ụbọchị nke taa ma hụ ka o si zee ya n'obi lọlọ na maazị lọlọ na onye nze ebisi ya bụ ndị nke kpọkọrọ ụwa niile n'ụbọchị nke taa ebe ọbụla Igbo bi na Ojodu ebe ọbụla Igbo bi n'obodo Lagos ha wee bịa wee rie ṅụọ dịka eze mkpume eze Hyacinth Ọhazuike ji bịa kpunye okpu si na ya nwa ga na-ebu ndị Igbo na-eje n'obodo Ojodu nke nọ na obodo Lagos ebe a ya bụ nke anyị hụrụ n'ụbọchị nke taa site na ngalaba nke mmemme mana ka o si dị dịka anyị ga na-agwakwa unu n'ọdịnihu na ọ bụrụ na o nwere mmemme ọbụla ị na-eme nke ọbụla gbasatara Igbo nke ọbụla eji aha Igbo eme ana m asị gị kpọtụrụ anyị na anyị ga-abịa bịa hụ na ya bụ mmemme na ọ dara ụda na ọ pụtara ma gbakwa Igbo niile wee hụ ya n'ebe ọbụla ha nọ ana m ekelekwa ya bụ onye nze ebisi ozi ndị Igbo n'Ojodu mana asị ya na ọ ga-achị ka nka na-ekelekwa nkume nke Igbo n'obodo Lagos ana m ekwu maka ezi Igbo n'obodo Lagos ana m ekwu maka Ọhazuike mana asị ya na ị ga-achị ka nka ma hapụkwa gị ikele ya bụ ihe niile mere ka ọ gba nkụrụ ana m akelekwa maazị MC ya bụ onye nke na-achịkọ Igbo niile n'Ojodu ma hụ ka o si wee mee ka ụbọchị nke taa ka o wee bụrụ nke bịara na mmezupụta ana m ekelekwa ya bụ ndị nke hụrụ na ihe niile ma isepụta ya ma ịhụ na ọ gara ana m ekele maazị Chezi Ani ya bụ onye nchịkọta onye mkpokọta onye hụ na ya bụ ọ yọrọ ma kepụ telivishọn na ọ gara n'ihu ana m ekele maazị Christian mmadụ ma hapụkwa gị nwapụ nwafọ Igbo onye nke na-ekiri ya maka na a sị na ekene ndị nyụrụ ahụ ekene ndị nụrụ isi ya mana si unu dịka ọ ga-adịkwa ebe ọbụla ị chọrọ anyị ga-erute ma ọ tụrụ anyị ga-abịa maka na nke anyị nọ bụ nke Igbo ji biri nke ọbụla Igbo ji biri anyị ga-akwalite ya anụmasị unu emesịa so that life go better.